esiri. Ana m esiri. Ana m esiri. I am washing clothes. Ana m asa akwa. Ana m asa akwa. Ana m asa akwa. I am washing plates. Ana m asa efere. Ana m asa efere. Ana m asa efere. I am eating. Ana m eri nri. Ana m eri nri. Bịa rie nri. Come and eat food. I am drinking water. Ana m aṅụ mmiri. Ana m aṅụ mmiri. I want to soup. Nye m azịza. Nye m azịza. Give me broom. Give me broom. Nye m azịza. I am sweeping. I am sweeping the house. Ana m aza ụlọ. Ana m aza ụlọ. Ana m aza ụlọ. I am dancing. Ana m agba egwu. Ana m agba egwu. I am singing. Ana m agụ egwu.